Viewers all over the world, for some of you that are seeing me for the first time, Eze-Ana, go Chitubo no Rift, Mami Omaka Jubo. Abu Money sin Chuaja, go Chitubo na temple. And you know, Bafa family, because all of morning teacher. Abu Kazi Money sin Chuaja, or the Restoration Evangelical Mission, look on the ambassadors of the Igbo. So you can call me a priest or an evangelist, I will answer. My mission is to help people live better life. No bochita no ga one case you kwa ijibia. Boom. Power in numbers in Igbo spirituality. Power in numbers in Igbo spirituality. Ta achọ ka nkọwala gị ihe gbasara numbers. Na ihe gbasara ọnụọgụ bụ ihe Igbo so n'ihe Igbo ji wee dị ebube. Bụ ihe dị nnukwu mkpa n'Igbo spirituality. Bido na number 1 wee ruo number 9. Be very important. Adị mma akọwala gị ihe kpatara o ji wee bụrụ nọmba dị ebube n'ihe niile gbasara Igbo spirituality. And achọ ka nkọwala ihe gbasara power. Ihe nji wee gwa unu from 1 to 9. 0 esoro ya maka na 0 efu. 0 enwere ihe ọ bụ. Mana Igbo spirituality ebe eziri that is power of 9. Adị mma akọwala na power of 9 1 to 9 na-eme operate na ihe niile gbasara Igbo spirituality. Onye akpatara ị ga-eji pay attention na ya spiritual number. Onye ọbụla nọ n'ụwa na-eku ume nwere spiritual number. Yes, onye ọbụla nọ n'ụwa nwere spiritual number. And the spiritual number so ihe ọ ga-abụ ịmara ihe na-eme na ndụ gị, na ihe ị nwere ike ime, na ihe ị nwere ike izere, nwee ike mara ebe ya power, ya strength and weakness. Ọ ga-enyekwara gị aka ịma so many things na ọ bụrụ na ịmata ihe gbasara ya spiritual part number. Ama na ụfọdụ ọgbara ụfọdụ gharị mana aka nna m agwa gị chọba ihe bụ ya spiritual number. Ọ ga-enyere gị aka iwee nwee ike wee understand ya ihe gbasara gị na ihe na-eme na ndụ gị na ihe ị ga-eme ka i wee dị ebube na ndụ a. Before anyị gaba n'ihu na nkụzi anyị ji wee bịa n'ụbọchị tata, ihe dị mkpa bụ ịmata isiokwu a anyị ji wee bịa. Agwana gị ya na power in numbers Igbo spirituality. Now, before I gaba n'ihu echefu na anyị nọ na month of June. Our group rituals anyị na-achụ n'Igwe. Anyị bidoro ịchụ aja ihe karịgoro 3 years. Ejego n'isi ụtụtụ achụ aja, go for kwubi okwu n'isi ndị friends of the temple, children of the temple, members of Ordinary Restoration Evangelical Mission, and the consecrated group. Anyị na-achụgide aja ruo n'ụbọchị ikpeazụ nke ọnwa. Anyị ga-ejekwa jee chụọ aja dị iche iche, kpee ile ọma dị iche iche, chụọ aja ihe ọma, kekwazie ndị amụsụ, kwubi okwu n'aha mmadụ dum ndị na-esonyela anyị. So ọ bụrụ na ị chọrọ isonyela ihe ị ga-eme forward ya 3 prayer request, eme token donation to the account number. Echatịzie m na WhatsApp agwa gị ihe anyị ga-emere gị, etu anyị ga-esi wee nwike wee tinye gị n'ihe ị kwesịrị ịma wee kwụnye gị n'ọkụ. WhatsApp nọmba ị ga-eji nweta ma ọ bụrụ na ị nwee ajụjụ na nkụzi a ma ọ bụ na o nwere ihe ọbụla na-agbagwoju gị anyị chọọ ka emere gị. Chatịa na WhatsApp 08057837672 ma ọ bụ 08138243871. Ị na-anya na my screen on my page ị ga na-afụ these numbers. Na ka anyị gabazie n'iru na nkụzi anyị ji bịa. Gịnị ka anyị ji maka ya wee bịa? Ka m bidogoro n'ịkọwara ihe gbasara Igbo spirituality. Igbo spirituality don't joke with numbers. And ihe bụ numbers ya bụ from 1 to 9. Any other 10, 11 mgbagobezie bụ multiplication of plus number, not already existing number with another existing number. Wee nye gị ihe chọrọ. Mana nke bụ number bụ from 1 to 9. Ọ ndị akpatara abịagoro na calculator ihe ya afụ from 0 to 9 to from 0 to 9. Ịghọtara ya? Mana ihe na-achọ ịkọwara gị bụ in Igbo spirituality we don't make use of efu. Efu bụ 0. Yes. So I akọwara Igbo spirituality is based on 1 to 0 to 9. Now mana ihe na-achọ ka nkọwara gị bụ abịa na Igbo spirituality ihe ọbụla bụ nọmba Igbo spirituality don't joke with it. Ka m bidogoro n'ọjị. Ọjị mana ọjị gbara ofu, that is ọjị iwu ogbe. A na-akpọ ya ọjị ogbi. O nwere ihe eji ala. Igbo spirituality nwere idea. O nwere ọrụ ya bụ ịchọwa ọjị ogbi. Ya bụ ọjị 1. Ọjị agbara ibe. Nwee ihe ọ ga-abụ ịlụba. Ịchọwa ọjị gbara ịbụa. A na-akpọ ya ọjị ana, adị atị ata. A na-eji atọwara ya ana. Nwee ọjị gbara ịtọ, a na-akpọ ya ọjị ikenga. Ọ bụrụ mmadụ niile na-atọ ọjị ikenga. Ịghọtara ya? Mana o nwere ndị na-ata like my clan anyị na-atọ ọjị ikenga. Now, o nwere ọjị gbara ịnọ, o nwere ọjị gbara ise,
wee gbagobezie ihe niile abụ numbers. Ịghọtara ya? Igbo ejiro nọmba egwu egwu. Igbo ya gwa gị gbasara ahịa na-anọ n'ụbọchị na-anọ to gosi na numbers. Igbo don't joke with numbers. Ịghọtara ya? Then Igbo adịghị eji okwukwa with ọnwụ na-abịa na-atụ nzu. A ga-agwa gị na nzu okoro na-eyi atụ nzu 4, nzu dibịa ụlọ ya na-eyi atụ 5, nzu onye wara akpa aja na-eyi atụ 7, then nzu onye chiri ọzọ na-eyi atụ 8, then ndị chiri nnukwu ọzọzi ma ọ bụ ndị na-efe ala ndị Eze-Ana ya atụ 9. Ihe dị wee kọwacha ihe dị na-awụ ka iwee mata na ihe gbasara nọmba so na part of Igbo spirituality. Adọcha achọ nka nkọwa ka ị mata ihe the power of numbers. Onye ọbụla nọ n'ụwa nwere spiritual number, and ọ dị mma. Ihe kpatara nji wee sị ka m gbagota n'ihe a na-akụzi taa bụ over 4 years, since 4 years ago, yes, anyị na-akọwa ọtụtụ ihe gbasara spirituality, bidogoro na kindergarten to primary. Mana ama m na ọtụtụ ndị na-esonyere anyị amacha ogo to some certain level. Ọ bụrụgo na nwata amụrụ ọfụ a na-enye breast, a na-enye ara, a na-enye ya ara, a na-enye ya oge ọ ga-eru enyebe ya akamụ, enyegodo ya akamụ oge ọ ga-eru ebido enyebe solid food. Enwere ike a na-apị ya apị wee na-enye nchi ọdịkwa. So anyị chọrọ ka anyị mee obere upgrade for ndị na-esonyere anyị gbagotabagodunu. Taa anyị chọrọ ka anyị kụwa, anyị nwere series of times, yes, throughout this week anyị ga na-akụ ihe gbasara numbers na uru ọ bara, ihe kpatara ị ga-eji wee ma the power of number. Ya nọmba kọwalụ ihe ụfọdụ ndị ọcha, ọbụna ndị ọcha nwere ike jee kọwaa ya n'ụdị zodiac sign, mana zodiac sign abụrụ ejiri malụ ịkọwa Igbo spirituality because it's based on animals. Kpatara ha ji wee use animals as their symbol. So ọ ma enyechaghị exactly ihe ị ga-eji wee ghọta. Nke a bụ nke ndị Europe. Ị ga-anụkwa ka a na-akọwakwara maka ọtụtụ ihe nwere ndị wụsa ngwa, nwee melancholy, nwee all those things. Ihe niile abụ ejiri mara na kparamagwa na-adị na ndụ ndị mmadụ. Mana ana m achọ ịgwa gị na ịmụta the power of numbers. Ị ga-eji power of numbers marụ nọmba gị, marụ onye na-eme ka isi eme, onye gị na ya nwere the same spiritual number. Ọ bụrụ na ị nene anya na omume gị na ya, ịfụ na omume gị na ya yiri, ambition gị, vision gị, ya strength gị, ya weakness gị, ya weakness gị na rhyme with onye gị na-enwe the same number. So ọ bụrụ na ị na-esonyere m bụrụ my follower mana ị mara ya spiritual number, yes, chat ya m, drop chat ya m na my WhatsApp number, then inye m ya full date of birth. Ọtụtụ ndị mmadụ ọ bụrụ na isi ha drop ya na my wall ma na under my post, some might not like to drop it because ụfọdụ ndị mmadụ achọrọ ka ndị ọzọ mara their real birth, yes, birthday. But that match equality. Now the number, what plays out, and the what necessitated the number, a spiritual number, is already programmed from more Ganya no bossy amoroge. Enwere ihe kpatara eji wee mụọ at any particular date or any particular month. If Borono nwere ndị nwere ike isi gị na onye na-etu a anyị amarugo n'ụwa na-ebu nwa n'afọ 9 months, ọ bụ eziokwu. Mana I can tell you na o nwere ndị agbụrụ ha eruchara 9 months. O nwere ndị bụ na ọjọọ sị na ha agafere 8 months mana ha eruchabara 9 na amụọ ha. Ntị ọ dị. Ijugo onwe gị kedu ihe kpatara, what necessitated that? Ọ gwara ndị amụrụ na 7 months, ọkwa ịma ndị a na-akpọ premature mana ha dịkwa ndụ. Ọ gwara ndị amụrụ ka ọ gafegoro 9 months. O nwere something na-play along mere o ji wee bụrụ na amụrụ gị before the stipulated time. Enwere ụmụ mmụọ ndị n'ọlụ, ịghọtara ya? Enwere ụmụ mmụọ bido echi niile anyị akụziri gị ichi nọmba, akparamagwa na vision, knowledge, weakness, and ihe onye ahụ ga-enebe anya wuchi nọmba ọbụla, so that ị mara nọmba gị. Then ịmata nọmba gị, ị mara na ọ bụ ihe na-etu a bụ ihe ga na-eme na ndụ gị, so that ụdị ihe na-etu a na-eme na ndụ gị ị mara na ọ bụrụ ihe jos daba mberede. And ị marakwa na ụdị profession, because that ya nọmba
carries everything. It works with ya akara aka. Ihe niile na-egosi gị ụdị business ọ ya bụ ime ya aka dabado gị ịya aka ma ọfụma n'ihe gbasara nọmba gị, maka na nọmba carry ya spiritual strength. Nọmba ahụ just nọmba kọwara ya spiritual strength. So ihe na-achị kọwara gị na-enwere reason kpatara you are born n'ụbọchị amụrụ gị, enwere reason kpatara eji wee mụọ gị n'ọnwa amụrụ gị, enwekwazi reason o ji bụrụkwazi na amụrụ gị n'arọ amụrụ gị. Mgbe gburugburu etu esi agụ arọ n'ala Igbo, enwere ike asị na ndị a bụ ndị amụrụ mgbe a na-ada asaradal ọ bụrụ na be anyị. Ụfọdụ asịghị n'ọwụ na ndị a bụ ndị amụrụ mgbe a na-eme mmemme ahaji ọkụ and so on and so forth. Before ebidozie gụbazie na-etu ndị Rom si agụ akpọsiri Roman calendar year. Mana ihe chọrọ iwetara ebe ahụ power of number, and all because of that power of number ndị Igbo na-eji nọmba wee na-agụ ọnụ. Ihe ọbụla ndị mmadụ na-agụ, ndị Igbo na-agụ bụ nọmba ka eji akụ ya. Asịghị n'ụbọchị ọnya batara enwere ike mmadụ na-akọwachi ịkọwara gị ihe dị omimi dịka sevens wee dị omimi. Asịghị na mgbe a na-achọ ihe dị etu a na-eji na-agụ na-asa mba na asaa. Ya talking about number. So number 7 nwere ihe omimi n'Igbo bụ ihe siri ike, ihe dị omimi, or spiritual number. Etu a ka esi ngwa other spiritual numbers, mana 7 nwere ihe o ji wee bụrụ 7. Etu a ka ọ dịkwa other ones. Ịghọtara ya? Nke ọbụla na-akpa ike n'etu mmụọ si wee mee. Mana ihe na-achị kọwara gị bụ to get that your spiritual number, ihe niile bụ the date amụrụ gị, ụbọchị amụrụ gị, na ọnwa amụrụ gị, na ihe amụrụ gị. Onye ka a ga-eji wee the permutation na onye maara anya wee arrive on a number with your spiritual number, and that number with your spiritual number I can tell you without missing words. Na ọ bụrụ na akọwalụ gị gbasara nọmba, ị ga-afụ na exactly ihe na-eme na ndụ gị. Ghọtara ya? And so many other things ihe ị ga na-eme, and the color dịkwa familiar with you. Ihe niile nwere ihe ọ na-eplay. Ọ nwere ndị na-ahapụta asị m Eze-Ana na ọ na-abụ ya napụ ụla, ọ na-alụ nlọ, na-alụkasị ajọ nlọ. Mgbe ụfọdụ ana m ajụba ha kembụgodo ị kwesịrị ịma ya spiritual number, ị kwesịrị ịma kedu particular nwere particular akwa ọ na-abụ iyiri ma ọ bụ kọlọ ọ na-abụ iyiri ịlọba ajọ nlọ. Like me personally, ndị maragoro m mma, I can wear any color depending on the mood or ihe chọrọ i represent that day. However, I wear a careful with the black. I don't wear black. I wear a careful now with black top. You want to make me? Just my system just detects it. I brought a black. The one don't worry care. But he ended na so can do it. Where's you? Man, all he had even with my spiritual number. Yes, all he had within my spiritual number. Now, if you want to know, my spiritual number is 7. So, my dear, not the powers of number. So, about this, whoever I from tomorrow, I gave you the way no food. Tomorrow, I don't can be that to go so by tomorrow. I gave you spiritual number 1. I call all the heading equals a rema. Macandini never spiritual number 1. Then that's why I get senior way till I around where up. Then after that, I buy up a higher. This is because I got to get. Now, Kita H or Kai, Bagotel 2 bits. From dinner so lie because now. What about I really are also better? So, during the Surai over 4 years, I be dolo. I'm mature go to some certain level. So, my over there can be so lie or full man, a mature better. The Abasa spirituality. Cousini I could can on YouTube. He can now watch here in order to pick up. But I can name it here about a we can carry everybody along. But the natural area water here was some Kusitabo. There's power in numbers. Onye na-adọ ka same Eze-Ana same o si no nwe number ya ada afụ na nlọ to na abụjala ọlụ etu a mgbe ụfọdụ etu a ihe nwe ka o si wee dị ya fụ number 3 ya fụ 3 na nlọ egosi ya 3 ya na egosi ya 3 ya ghọtara ihe dị tim mean. So o nwere ike some of you nkwa number particular number ị na-ada afụba o nwere number na-ada abụ ka like no favorite color no number gị no ọ bụ no number na-abụ ihe ụfọdụ mee ma ọ bụ ihe ọma mere gị ị na ya na time ọ bụrụkwa almost the same time. Ihe niile nwesi meaning
But here now for ndị chọrọ ịgbagota to some certain spiritual level, because I gwara it's only you that will elevate yourself if you know. And I keep telling you, if you are knowledgeable, you are a master. If you lack knowledge, you remain a slave. So always strive for knowledge, because knowledge will catapult you to greater height. Some of these things in our body from pillar to post can actually be solved if you are knowledgeable and understand the principles of life and understand how to apply those principles of life in order to be able to defeat your negative vibration, any negative vibrations around you, so that you'll be able to elevate yourself to the greater height. Let me stop here. If you have any question in today's lecture concerning the power of numbers, chat me on WhatsApp. Remember, WhatsApp number is 0805 7837672 or 0813 8243 871. In our screen, you have numbers in that one. But may the power of Chukwu be with you all. May you be favored. May you be protected. May you be blessed. Na Chukwu Kemesiano, as him noble no way would you to Messiano gave woman, or the question in no gawa Kemesiano.